AAA, God of Thunder. AAA, alusinwele ube. AAA, alusinwele egbe. AAA, alusinwele mma. AAA, alusijele obodo oyibo. AAA, alusijele ụwa niile. Sunnyita biozo egwu ayabala maka onye ka ị na-egwu maka obele nwa nke Chukwu goziri egozi ozigbo ndụ odogwu nwere oke mmanwụ a na-akpọ God of AAA Thunder nnukwu alụsị je n'obodo oyibo wee bụrụ ike nata alụsị je n'ụwa niile Sunnyita ekene oke mmanwụ eji agba ụgwọ Sunnyita ekene ihe lụsị eji agba ụgwọ alụsị eji eme mmanwụ lụsị anyị ji akpa nganga alụsị na-ebi ike n'ụwa alụsị na-ebi ike n'ụwa Sunnyita ekene alụsị eji eme mmanwụ Sunnyita mụ na-egbulu yi alụsị anyị ji akpa ike n'ụwa Sunnyita bịa ọka alụsị ka anyị ji eme ngala n'ụwa ka ọka alụsị ka anyị ji eme ngala alụsị butere ike alụsị ka eje n'obodo oyibo weluse weburu ike nata alụsị ka eje lụlọ ọnụ weluse weburu ike nata anyị akpọ ya God of AA onye mara Thunder na-eme ya tie alụsị eji eme mmanwụ oge ka m na-akpọ alụsị eji akpa ike n'ụwa Sunny na-egwulu iyi anyị na-egwulu iyi n'ụwa anyị na-egwulu iyi n'abalị ya anyị na-egwulu iyi n'ehihie ya anyị na-egwulu iyi n'ụtụtụ ibi na-eme nnu n'ụwa ka anyị ji egwulu iyi n'ụwa ibi na-emela anyị nwanne m nya ka ji egwulu iyi nyaka olu ji akpọpụ gị nyaka olu ji efe n'uyi nyaka igbo ji efe n'uyi ka brọdụ ji efe n'uyi n'ụwa anyị welu mmadụ ebe dị iche iche nwanne m anyị welu mmadụ n'enu ụwa na n'Igbo be anyị welu mmadụ n'ime obodo oyibo n'enu obele nwa bịa onye mmasị Nteje bịa ezi oyi m obele nwa na mekele yi n'enu Chukwu Emeka obele nwa si ezowele banye n'afọ mmanwụ oyibo nu ọ bụ oke mmanwụ na-ebe mmanwụ oyibo ka oke mmanwụ ije ego amala sekise oke mmanwụ oyibo bịalie ọmanwụ na-agba oke mmanwụ oyibo ka bịa ọmanwụ na-ebe ọnụ mmanwụ onye Nteje abụọ odogwu alụsị jelu ngwa na mmụọ welu emelie Ogene ka o ji melie oji ogo n'aka lijide n'aka ekpe mana ọ gbọrọ weze mgba n'ụwa n'ọbịa ka o ji melie onye ka m Mighty Thunder onye ọma alụsị eji agba ụgwọ bịa Sunny ekene obele nwanụ nke dị na nwata kwakwa ọgwụ karịa ọgwụ ya bụ ụlọ alụra ya bụ Mighty Thunder ya bụ Mighty Hero Mighty dibia obele nwa gwara akwa na nwata n'ụwa alụsị jelu ụwa niile n'elu ụwa bụrụ ike nataba alụsị jelu obodo oyibo were bụrụ akụ nata ife ọ na-alụ n'elu ụwa na ọkalịla akalị ife God of Thunder na-alụ n'anya na ọkalịla akalị AAA ọka alụsị anyị ji eme mmanwụ ị na-azụ abịa ma abịa gị n'anya nọdaga aga ọfụma welu ụzọ were ije n'elu ụwa bịa bezenu Nteje abụọ n'ụwa ịbata Nteje abụọ juvese eze ohima Mighty Thunder ọya ka ma ọgụ karịa ọgụ n'anya na ọgwụ dọ n'ụlọ wee bịa na-esi uke oke mmanwụ na-edi anyị mma Sunnyita bịa odogwu Mighty Thunder bịa alụsị anyị ji agba ụgwọ anyị Mighty Thunder bịa alụsị anyị ji akpa ike ụwa isi chi ele eze n'ụwa eze ka Ogene
Arbalezama Adase Arbalezama Adase Isichi yelugo tulu Isichi yelezo chezi Weti melogo baba Ifi nemelu chubuga Oka lusi kemelu wani no Ijebo godo yibo lise nunenu Ichoza kibulike Tova maiti tanda Obodo soli nenu Ichoki kibulike Tova ogu kali ogu One nige wetu Mwaga kwekwe nego Wanya yanode kobo maiti Waka no gulu wesio Anya no gudado Ibe AAA nemeji to yo gudado nu Ibi agwa kweba 2 weeks ago ya lolo Ibi agwa 2 weeks ago ja baike Alusi je lobodo yibo we bi mu wa ike Alusi no Nigeria we bi mu wa ike Na ya na yin egulu yi no so ni egulu yi no wa Arobna go na kali ohunwa Nyaga muji gwesi Ogu na kali ogu Na ya na ogu do malu dolu N'oge mbụ n'oge galaga ọgwụ na-esi ifuge mana nke ikpeazụ a pefu ka ọgwụ na-esi alụsị aja eme mmanwụ alụsị na-ebinye ego alụsị na-ebie bawa ime ọ bụ na-esolụ gị lụba ịnezi onye n'elu uwe ezi oyima ha welụsọ weli Sunnyita Nteje bụ Ezi oimo ya bụ Mighty Thunder God of AA Thunder alụsị na-ebinye ego alụsị na-ebute akụ alụsị jele obodo oyibo wenata bụrụ nnukwu ike nata sewa ịgba nsawa sebe ịgba nsawa sebe aga m ebu ekene ka ije ekene na ya Mighty n'ọgbọlụ m wesi m kenebe Mighty families na ya na anyị rili nne anyị n'obodo dị iche iche na ya na anyị nọ Nigeria na ya na anyị n'obodo oyibo ebe ọ bụ na anyị nne ya ayo ọgụ dọdọ malụdọlụ Mighty Thunder si mụ kenebe ọgụ dọdọ malụdọlụ ayo ọgụ dọdọ malụdọlụ mana ya bụ president ọgụ ajụnike ọgwọ odogwu na India eji nkonye na India nwanne m Mighty sobi ise gike na anya na ị ga-ebute nnukwu ego o nwere ịnọ n'onwelive ndị bụ chairman na Mighty family achọnike si mụ ka na-ekwelu ya na enu deputi ya na anya ba na-emebe ọfụma Mighty Thunder si mụ ka na-ekwu na enu elda ya bụ Chukwu chelu na ya n'obu chi na-eme isi chi nyelu ezochi eze isi Chukwu nyelu ugo tulu arụ alaeze amaghị a na-esite ụwa n'ọnwụ ọgwụ karịa ọgwụ na anya nọsị mụ kenebe osi kerezie Charles ebu petrol anyị Mighty si gị gaba n'iru maka ụka dịvasiki na-enye anyị n'anya anya ka eji amụta ife elda si na-ekene mmi onye nwere ife ebu petrol Sunnyita kene yo sewa ịkpọ nsawa sewa ịkpọ nsawa ịkụ ayabala onye na-egwu nwere ife ọ na-eme ana m ebu ekene ka anyị na Russia na oke mmanwụ ezoghị m Prince Odogwu ọgwụ karịa ọgwụ si m kene yi Odogwu ego ụwa mana onye abụ igwe nke ụmụ okorobịa na Russia Sunnyita ekene yi ayo ọgwụ n'ọdọ malụdọlụ onye na-egwu nwere ife ọ na-eme ọgwụ karịa ọgwụ nwanne m ọbụla ọbara ayo na anya na ọgwụ ga-adọ n'ụlọ wee bịa na-esi pefum ọgwụ n'ọdọ
alụsị nke na-eme ọgaranya ọka alụsị nke na-enye kọntakt ị na-alụ ọlụ ị na-azụ ahịa iwepụ na sọlụ imebe ị na-agba mbọ ka a ga-esi ma wedelo dị mma ịchọ ka ọ bụla welu so welu ije nata nteje ịdajụba ese maiti ọ bụ na ị nweta tọnda n'anya na ị ga-emebe ọfụma alụsị na-alụ ozigbo tụwisi ka o ji akpa ike anya kpọ ya god of AA tọnda ọka alụsị nke na-ebiri ụba ọka alụsị na-ebute ego alụsị na-alụ ogbenye ọgaranya ogbenye ebụla ọgaranya ọbịa onye na-egwu nwere ifo na-eme egwu chemanụ si mụ kenebe ya bụ atụlike ọ si mụ kenebe mighty family niile nwoke ma nwaanyị n'anya na ọ ga-adịleva mma unu jejisi ike maka gịnị maka na mighty thunder kwulusi na nke ikpeazụ a thunder families niile n'anya na ma ga-ebute nnukwu ike ma nwoke ma nwaanyị nụa ọ ga-adịlụ mma ibe onye na-eme ka eji ekwute onye nụa alụsị na-abụ ọgaranya AAA god of thunder alụsị na-aba ọgaranya nwanne m maịtị odogwu aka na-azọ ndụ aka na-enye akụ ịma na eweli na-enye oke wele nke ị na-enye ọra o nwere ofu ka ọ dị mana onye nyere onye bụ ewele n'anya na ọ ga-ebute nnukwu ike eziokwu ka iji arụ ọlụ oyi ma ọgwụ karịa ọgwụ n'anya ọbụla ọbara ọra ayo ọgwụ na-adọ marụdọlụ mmadụ isi mụ kenebe ayo ọgwụ na-adọ fesi niile ndị be anya na dị na mma ọgwụ na-adọ marụdọlụ ayo ọgwụ na-adọ marụdọlụ anyị ga-eje achala ka anyị je ka ihe zụtọ ịmụ ya bụ nnukwu mmanwụ Emmanuel nweze abụọ Sunnyita Nteje ọ bụ na Thailand na ebe abụ kodi bulologbu eze abụọ ọgaranya ngada na isobiri achala agụ ka isi bịa onye nwere nọ na onwere ife onye jụrụ ejụrụ ife n'anya mmadụ ụka ka nwee ọgwụ karịa ọgwụ ọ sị mụ kene gị udogwu dike onye ọma ọwọsị m kenezie ndị blessed niile ndị Igbo nwantị kwuru si ọ ga-adịlị nwoke mma na ọ ga-adịlị nwaanyị mma ọ sị mụ kere unu n'ofuru ofuru maka na mmadụ erika nwanne m nwantị dibịa ọgwụ karịa ọgwụ bụla ọbara ọra odogwu ọ sị mụ kenegwuo ndị pizza niile n'anya ba na-emebe ọfụma iwende kenezi ebu president ahịa ego nke izizi na oduma odogwu nwoke dị mma na-eme ife dị mma ọgwụ karịa ọgwụ si nwoke na-eyi o maka na gịnị ya na-adị mma ebu chama nke pizza nọnịshadụ sonye ke na-eyi o onye na-egwu nwere ifo nneme ahụ n'anya nnadị egwu na nkịtị ekwu na nkịtị na ọ ga-agbaja mbene odogwu bụ odogwu nwere lụkọ na-eme nnụa n'ọbịa ka o ji bụlụ odogwu oge mkpọrọgwụ onye na-egwu nwere ifo nneme ahụ ka ije ọ si mụ kenegwu na enu chukwu kelue ya bụ bogati unu biko si bịa oke mmanwụ na-ekene mi o ji akwa eme ọgọ nụa imi meli n'ụlọ ubirika emebisila alụsị niile nke dị n'ụlọ ubi
bu pogati odogu no bi ya dozi la lusi nina ofu aluso ofu efi ofu aluso ofu efi tela keji ibute efi owo bia we sato alusi nina kedi nunu bio fo bia we lo ya bo ja we mo ogo odogu so ni kenele abia se e kwa sawa e kwa ya bala ma di se mu kedegwo mu na vantage abo ayo ayo kede chukwu no so me ka ayo onne mo no ka de lo ge ma ayo ogu na do malu dolu na ya no bi na Lagos ko da bata ya oya ge mu no so me ka ayo ogu na do abo ma di se mu kede ayo wa ogu na do malu dolu ogu kali ogu Mighty Thunder, where's the Kenese? In the followers, I need Monday Instagram, on Facebook. Mighty Thunder, c'est moi qui nous chaque bouton nous week-end. Na 2023, moi comme d'abord, when you win express, na lulu woke na lulu waya. When you walk a line, I mean one your line. Mighty c'est moi qui nous, Oga balunu. Dika ya buru akomili mati se mugube kusibika na ya mwibe nesi lodo gwika robi ya maleta ibegi ogu kali obulo ba lora o se no ga malugi mma na ya ni ga ebute nnukwu amadi abagi si ya nwanne m no gadele gi obu no bi na Lagos na ya no bu na alaba ta na chana ke Nigeria ebe bu ke di bo ga ya ebe chama no so ni keneri udo dike udo ya obia ije amala ije ekwe ezo yi chukwu dio ni bodogu ezo yo no ga malu ge mma madu na ga burogbo Sunnyita Nteje bido na ya na mmadụ ga-abụrọgbọ ego tọrọ mmadụ ọsịsọ nwanne m na ọ ga-adịla oge mma mmadụ isi m kere yi gịnị na bọdị na mmanụ ha ọsọmala dịka iwe nwanne Mighty Thunder ose m ga-eneseri ebube eze n'ihi ebube nnukwu mmanwụ na India Sunnyita Nteje ebido Mighty si na ọ ga-adịla gị mma n'anya na ị ga-ebute nnukwu ike n'ụwa ha Mighty si mụ ga-egwuwa na ya na ọkada 50 onye baba anyị Abanteje ebe ọ bụ ka nwa si bịa hụ n'anya n'obi na India ezi nwanne akwụkwọ ego ndị Igbo na India ya bụ nna m ndị aka na-azọ bụ enye ndụ odogwu na India akwụkwọ ego ndị Igbo niile na ọ ga-adịla oge mma onye nwere mmadụ onye jụrụ ife Mighty Thunder si mụ kenegwuo na ya na afọ ime onye Nteje ya bụ nwa Mighty ya na Mighty na-adị na mma afọ ime na-eke edemio Ishaka dike siri ego Ishaka dike iwe oge abalị ihe afọ ime ị na-eyi gwalụ ya Mighty Thunder si mụ kene yo onye na-egwu nwere ife ọ na-eme Mighty si mụ kenere na ya na-akwa enwebe nwanne m Okechukwu onye Nteje abụ ogo ya bụ ego ga-adọ na nke ikpeazụ a ego dọmalụ dọlụ ọya ka ma akwa enwebe Sunnyita na-ekene onye nwere ife na anya mmadụ ka ijike ahụ a na-esite ụwa n'ọnwụ nwa mmelụ gakwa enwebe na anya na ego da-adọ Mighty na ọgbalụ m ọ sị m kene ego ọfụma unu egotego na ọbụ dọdọ webịa na-esi pefu ọya ka ma akwa enwebe akụ ya kalela akale ọmọkpọ Mighty Thunder si mụ kene nenu Patrick nwe aha amaka Patrick ga aha amaka
onye Nteje bogu obi ya bụ aka chalacha aka chawa onye Nteje bụ instrumenti gọ na-azụ ụlọ anyị anya nọ n'onyelu ndị bụ aka kpọti aka nchawa onye nwere ife mmadụ isi m kene yi agịnị a na-abụ na dị na mma ayabala selibe ayabala igirige dị ayabala selibe ayabala dịka iwe onye na-egwu nwere ife ọ na-eme na ya na egwu na nkịtị Mighty Thunder aka na-enyela ogbenye aka oke mmanwụ eji eme mmanwụ odogwu ike nwa ezi oyi na-ekene m ọya ka ma ọ bụ karịa ọgwụ ọbụla ọbala ọra onye na-egwu nwere ife ọdịneme Mighty Thunder si mụ kene ebe n'ebe na-abịa ụzọ onye ibilibe ọgada gị na mati na dị na mma ebe n'ebe na-abịa ụzọ n'okpuru si kemgbe Chukwu si gozi vie ndị ilo wee karịa onye ka mma ebe n'ebe uche mmadụ bụ uche Chukwu mmadụ ugwusie Chukwu gana n'ogbele onye ka mma ebe n'ebe mmadụ ise na abụọ n'ege n'ụwa osemala ọgwụ